Ndị be anyị ụtụtụ ọma, ehihie ọma, abalị ọma, dịka ebe isi afụ ife a apụtasịana ebe anyị nọ kịta ọtụtụ ka ọwụ na-ekene ụnụ. O nwere ife nsị ka m rizọvụọ. Emere m vidiyo ọfụ a gasị, ụfọdụ ọ na-ewe ha iwe, ejikwa na-asị mebi na ife ekwuru na ha achọghọ. Enwere ife nchọ ka ngwa ndị be anyị, ụnụ adazi na-eche onye ya na-agwa ụnụ ife ya na-atọ ụnụ ụtọ. Ife ụnụ ya na-echewo onye na-agwa ụnụ eziokwu. Anyị aka mma ka ụnụ n'eziokwu karịa ife ya na-atọ ụnụ ụtọ. Ọtụtụ n'ime anyị na-eche onwe ife a na-akpọ oyibo na-asị they want something that will suit their ears. Ndị ụka ya sị you want something that will suit your ears. Mana this case anyị achọghị ịgwa ụnụ ife ya atọ ụnụ ụtọ. Ife ya na-agwa ụnụ ife ya enyela ụnụ aka. Anyị na-anụ ka ụfọdụ na-asị na nna adafie ụzọ gbasara ife nna ekwu. Onweghị ụzọ nna adafie, aka m kwụ n'ebe m kwụ. Dịka unu si malụ, mụnwa chọkwara nnwere onwe. Achọrọ ka anyị nwere onwe anyị, mana nwere ike usoro m ji chọọ adịkwa iche from usoro ndị ọzọ ji chọọ. Omeniho na nna agba ndị ọzọ mgba, mba, onye ọ na nwere usoro o ji achọ. Achọrọ m nnwere onwe. O nwere ife mmegasịrị ụbọchị ya, ife onyonyo mmegasịrị gbasara inwere onwe anyị. Ụfọdụ a na-afụ ya n'ụdị na m dị against Biafra. Adịghị m against Biafra at all. Onye ọ na-eme nke ọ na-eme, at the end of the day, ife a na-achọ na siga anwụrụ. So vidiyo nke m mere ụnyaahụ, ụfọdụ asị na ebe nna asị na Bianca si nọ ya agba mbọ fụ na na-akpọpụtalụ Nnamdi Kanu. Ụfọdụ ewewe iwe, ebe iwe ha n'obido owu na Bianca ekwesịghị ọrịa ịnọ na gọọmenti Tinubu. Ebe a ka iwe ọtụtụ na obido nwaanyị Bianca ya eji mgbe kọwara ha sị ha Ojukwu ka ọ batara mgbe ọ batara 1982 ka 81 nyanwa sokwa mee politiks Nigeria, mee ha ihe wee hapụ. Even Abga ụnụ na-anụ today, Abga wụ aka ọrụ Ojukwu na ọtụtụ ndị. Etu a ka esi wee nwee Abga. So adịghị m against Biafra at all. Mana onwe ife do aṅa ma adresị ya. So m adresịzie ụfọdụ afọmatị enemy nyawụ na mgbe a na-agwa ụnụ nke na-atọ ụnụ ụtọ na ụfọdụ ha na-afụ ya asị na ọ dị mma na mgbe aka nwa ezigbo mmadụ. Mana mgbe m gwakwara ụnụ nekwo ndị be anyị, ụnụ echezi na onye ya na-apampa ụnụ sọ pampa. Eziokwu ka mma na-agwa ụnụ. Ụbọchị a ka m tinyelu Simon Ekpa nwere ife o tinyelu ndị epik na peji gbasara Biafra football. O tinyere ya, mụnwa laikiri ya maka ụmụ ife ahụ oke awareness ka ọ na-ehelp. Ịghọta, ọ na-ehelp a spread awareness gbasara. Mgbe m nwere etinye based on comment gasị ife ndị mmadụ del, good morning, based on comment ife ndị mmadụ del, eji nya mata na ụfọdụ based on a lot of comments a na-akọwa na ife ahụ etinyela adịghị correct, na onweghị bọọlụ agbalụ. Maka asachigidoro m dịka ọrụ m na-alụsi wee dị, ịya asach nọ ka iwe gosi ndị mmadụ eziokwu. Emere ya with obi ọcha to show people that I am not against Simon Ekpa. Ụfọdụ na-eche na mụdụ against Simon Ekpa. Adịghị m against Simon Ekpa, adịghị m against Nnamdi Kanu. Mụnwa kwetala na ndị Igbo kwesịrị inwere onwe ha. N'agbanyeghịkwa na inwere onwe adịghị izi.
So mgbe ntinye that thing, mgbe mbịa delete kwe ụfọdụ asị nwaanyị ji wee delete nwekọtala ha na ndị kwenyelu na ndị oppozurie gwa m na ife ntinyelu dị wrong ehika, and I had to delete it maka na ọtụtụ ekwugo na ọ dịghị correct na enweghị ebe agba the ball. So onye mere nji wee wepụ ya. Ọ na mbịa n'anya ọtụtụ confirm na-agba the ball truly. Actually agbal ball ahụ ha yuzuru emblem Biafra yuzugasịa nwere ike ọwụ na onye nwa sponsor na nwere ka wee support the team finance ya dị Jesse ịghọta. So o melu mana na ọhụ ha nwa n'onwe ha maka inene anya ndị gbagasị bọọlụ ahụ ndị ọcha. Meanwhile ife mfụrụ ya ka awareness adịghị m against ife ọ na-eme. Mana anọ mbịa gwa ndị be anyị one or two things. Ndị be anyị achọghị ka ịgwa ha anything wụ na ife ahụ ma ọ na ife ahụ ya. Ife a na-achọdewe ife ya atọ ha ụtọ. And mụ ahụ dị mmadụ ahụ ka m bịa na-agwa na ife ya atọ n'ụtọ all the time. Ụfọdụ oge oke na ka esi wee si na Simon Ekpa nọ n'ime kịta inene ọtụtụ ndị DOS dị happy. Ọrụkwa na onye DOS nọ n'ime ọtụtụ ndị autopilot adị happy. Ndị be anyị fọ na anyị adịghọ united and ife a na-ediswed na-eme ọtụtụ ndị na-ene anya kelee ebe anyị abanye ha ya amazi ebe anyị abanye. Anyị na-agba onwe anyị mgbe ime n'ime the IPOB enwere ụfọdụ asị na autopilot ụfọdụ asị na DOS na-agba onwe ha mgba. Iwuruzi onye nọ n'ilo shi join egwu a na-atụsị ịmahọ nke wu nke ịmahọ nke ịya join ofe eluo. So ụmụ ife a enechakwa na m anya na-asị enwe Biafra na ọdụ ka anyị nwekwa another civil war before ọ balance ya. Anyị ekwesịghị inwe civil war ọzọ. So ndị be anyị adịghị m against Biafra at all. Mana mma na-agwa ndị Igbo nke wee eziokwu. Mfụkwa ife dị ka aghụghọ mma agwa ndị be anyị. Onweghị deviation m na-eme. Etu nsi wee kwụrụ since ka nsi kwụrụ. Etu nsi wee kwụrụ ka nkwụ. Ka ngwụ na eziokwu. You don't have to agree with whatever anybody says. Na na-eso mmadụ ọ dị mma mana omini ho na ife onye ahụ niile ife ahụ niile onye ahụ na-ekwu na mma ekweta. Ọ mbịa nhọlụ ife nchọlụ. Mana omini ho na mma atụfu onye ahụ. Mma atụfu ya atụfu. Na mbịa nhọlụ ife ịmala ife ọ na-ekwu onwe ife na-akpọ oyibo asị deduce from what you hear. So mbịa mpikie ndị dị ma ọ bụrụ ife onye ahụ ekwu na ka mma eso. Anụnụ ya ghọta na ndị na-eme fọ ndị na-eso ndị Biafra ndị isi Biafra ụnụ ya ghọta na mmadụ ka ha wụ. Mmadụ nwere ike ịdafie ụzọ, ha nwere ike ime mistake. Ha mezie mistake ahụ ofu onye asị na ha mere mistake. Ngụnwa abịazie na onye adafego ụzọ na ọ hazi ekwu ife a na-ekwu na ịma bụ this guy before this guy nọ n'Igbo Area TV na ọ na-ada akwụ n'ife a na-ekwu na kịta na ọdafego adafeghị ma adafe. Onwe mgbe nji dafe nọ mfụkwa nke nlaikiri ngwa etu isikwa eso ha ka mụnwa si esokwa. Onwe ife mfilu na ma alaka etu esi eme complain n'ọnwa mmadụ ka nwụ. So ndị be anyị onweghị ndafe. Mana dịka nsogbu na mụnwa nwere my own stand. Stand mode different from nke ụfọdụ. Anyị nwa nọ na grupu, enwe grupu anyị nọ. Ife anyị na-alụgodo ka anyị kpọkọnyeta ndị Igbo ọnụ ka ndị Igbo kwukowe okwu ọnụ. Ọ ife anyị na-alụ. Anị mụnwa kwetalụ na ọgwụgoro na anyị ka na-eche Biafra ya bịa site n'ike nke Chineke. Ọgwụgoro na anyị ka na-eche
ndị be anyị nwere ike ị na-eme ka ife ọnụ ebe ọ na a na-asụ asụsụ Igbo anyị na-agba mbọ ka anyị unite ya ha ị na-aghọta ebe ọ na a na-asụ asụsụ Igbo ọlụ anyị ewu ka anyị unite ya ha ị na-aghọta so na ife anyị na-eme esokwu na ife a na-eme all part of it nnekwu anya gbasara Biafra mgbe emebe Biafra dịka ntị wee gwa ụnụ ọ bụrụ sọ ndị Igbo nọ na mana ị na-ezi anya kịta ọ dịka ọsọ ndị Igbo bie n'isi isi ndị ọzọ gasị so ndị former South Eastern region ahụ so wee mee good morning sir fine ndị South Eastern region ahụ so wee mebie mmadụ one n'ime ha kwenyere na ya ofu onye ịnọkọta ofu onye ịnọkọta ofu onye mana ebe ekwenyere na Biafra na Igwe ndị Igbo ndị kwenyere so mbịazie nịcha ya anya nsị na ọka mmadụ ka anyị mee ife ndị Igbo asị ahụ ndị Igbo anyị enwere onwe ha Igbo enwere onwe ha mana ka anyị mewe ife ndị Igbo ijikọta ndị Igbo anyị ekwuezie edozitu ife n'ime Naijiria anyị nọ anyị ekwuo okwu ọnụ unite ya mgbe aha esikwu ezigbo ike anyị na-achọzi ịpụ dị izi anyị ekwekọtago ọnụ I can prefer Igbo nation than Biafra because Igbo nation ndị na-asụ asụsụ ofu asụsụ anyị na-ekwekọrịta karịa ndị agha asụ asụsụ anyị so mụ ka believe na homogeneous Igbo nation ebe enwere sọ ndị Igbo o kwere omume karịa ebe enwere ndị asụsụ ndị ọzọ na-aghịla anyị aja na garị ije na kọntrị dịka Spain na ọtụtụ kọntrịs a efu na ofu asụsụ homogeneous nation ọ bụrụ na ofu asụsụ ị notice na 70-80% na-asụ ofu asụsụ ọ na-ekwe eme mana ịbịa na Naịjirịa ife mere na Naịjirịa ekwe ha aga awụ ọtụtụ Naịjirịa dị multiracial onwe onye ekwe ka eprobe onye be ha ọtụtụ ife ọjọọ na-eme efu ndị akwụnyere ndị be ha kọntrị nwere ofu asụsụ na-adị izi ịmaneji imejọ agwa na imejọ na maka ndị bụ ụnụ mana ha nwanyere mperi mmejọ etu a ka o si wee dị adịghị m against ife a na-eme nọ o ife na-adị ịgbazi mmadụ ọnụ eme mistake si nekwa ebe eme mistake onwe mgbe njedo against Biafra mana m ka achọ nwere onwe nke anyị ebidogodo nwere onwe anyị n'ime Naijiria anyị bidogodo tinkewa ka ndị Igbo godo ka avụọ out ebe ha na-asụ Igbo ebe ha na-asụ Igbo abụrụ ọsọ South East ma South ma even Middle Belt gasịrị ebe a na-asụ Igbo anyị nche kwekọrịta asọkwa na ndị ọzọ na-eme ife ndị ọzọ ha eme dịka inwere Biafra anya na-eme ife anya na-emekwa ife a na-eme mana na-agwa ụnụ nke m kwenyere adịghị m against Biafra na ndị si na modo against ya mana enwere m ike so ife dị etu a na ife dị etu a na ma like that is my view so adịghị m oppose afọ na m ụfọdụ si na ọ na-edeviate well nke mazikwa ife mmanwụ na mma agwa gị eziokwu mụ nwafụrụ ndị Igbo n'anya first of all wogodo ifu ndị Igbo n'anya nchọ ka Igbo nọkọ mekọ ife ọnụ Biafra ya abịa mgbe ọ eji bịa ịghọta ọ ya abịa mgbe ọ eji bịa n'ime Naijiria anyị ya na-ekwukọrịtago na-alụkọrịta ana m nwee ekwenyeghụ na ndị si na-emebisigodo wee dozie ekwenyeghụ m emebisigo mbụ 1967 68 69 emebisiri emebisi edestroyed ife anyị anụzi ụdị ọgụ ahụ ọzọ ife niile anyị emelụ anyị na-ederi ya edelu nwayọọ nwayọọ Chineke mee mgbe o ji uche Chukwu ji mee anyị enwere onwe anyị I believe was nnọọ
ụdị aha na-aya bịakwa mebisi ife maka ụfọdụ na-akọwala anyị ụfọdụ bịa na my comment section abịa gwa m na-aya gasasị ife a na onwe ife ọwụ na-aya edozikwa ife niile ekweghị m ụdị aha ọ nọ nya mere iji ha okwenye n'ife m na-ekwu nke mazụwa mana dịka nsị bụ ụnụ eziokwu ka mma na-agwa ụnụ ma atụrụ ụnụ asị ebe a ka ntị ka m hapụ ya